donu ka bụ nwaanyị eziokwu afọ mụrụ ndị udo gachi ka afọ na udo dị na Anambra steeti abanye na-achụ ndị dibịa mana ọ dịzi nke onwere ndị mepere iche maka na enwudela akwa ọkọ a na-akụ aka enwude eke hit a na-awụ aka anwụ onye eze Jizọs a na-awụ aka remember na ndị a friends 3 friends since ya nwa onwebeghị onye ọzọ na-akụ mpụ ama ama enwudelu anaghị achụ man pass man, anaghị achụ akụnarata ugo, anaghị achụ mighty thunder nke eji were achụ ndị ọzọ niile zuru ezu nwere na-ajụ ọ bụ na ọkpụ isi amara akpụ isi ka ọ bụ na agụba dịrọ nkọ ka o nwere ndị a na-achụ iche. Ọ bụ ezie na anyị ma na akwụkwọ ọbụla bara n'ikwe ga-egbapụ wepụ, so akpa has been in already, but now ọ gịnị ji ndị udo gachi now ịga search ya for other DPS ndị na-akụ ome nakwa ọgba nje nne ewu ọnụgo nwaanyị na free onye nke gba ọsọ mbụ akọrọtụ go laa Delta. I am ebe obi since yanwa they never do anything. Ọ hapụ enwudo onye aka dị ọcha dịba ha buru ibu asị na omenke a mee nke ọzọ. Kedu ife ji unu ndị udo gachi ịsachi for more dibia ndị arụmanị a ọ anaghị afụ okite ndị ọzọ ebe anwa oke unu anaghị afụ okite na be ndị ọzọ one by one. Ọ dịka nwere ndị akwụrụ ụgwọ ka emepe udo gachi to bring some people down. Ana m akwụ n'eziokwu achọ ka akpụ isi akpụ afụ ọnụ onwe onye nkwele ọrụ m gịnị si nwudebe onye ọbụla afụrụ mbiaka ka o doo anya. Now there's more than 300 DBS eji na kampụ ndị udo gachi ya enwe ha afa ha anaghị eje court, only akwa ọkọ eke hit na eze Jizọs ga eje court. And kita now they have divided the movement ka e wee tụwa akwa nga hapụ ndị ha ka ndị ha naba who is fooling who. Now they hold only akwa now for 31 days ga-emeke esi ọzọ na July mana eke hit na ga-anabe very soon. Don't know who is fooling who. Ọ bụ na onwe ndị na-akwụ ụgwọ ka ife abụ their own personal gain anyị achọrọ nke anwa si mee ka o doo anya ọ gịnị bụ na ndị adịrị enwere dibe ndị ọzọ nke ndị ọ dị iche. Anyị mana Anambra juru for dibe fake ones anaghị achọ ha achụ. Jee na Ọkịja tata, jee Ọkịja ị ga-afụkarị 100 DBS, jee Ọba, jee Agụleri, jee Ụmụleri, jee Gamelụm, jee Ụmụọbanam, jee Sari nke mmiri enwe ile gba ntị. Anaghị enwete ndị nke anwa ọ oli akwa ọkọ na ndị otu ya. Ọ bụgodị na pa bụ ekwensu mgbe akwa ọkọ nke ọ ga-adị iche, ọ bụgodị amoosu nke ọ ga-adị iche ndị Ọba. Let Ọba rise ife agwara politics. Soludo unu were aka unu ji anyị alakwa APC, unu were aka unu ji anyị aba APC n'oge maka gịnị si mee onye ọbụla ka esi eme ibie si kpuo onye ọbụla isi akpụ arụbat ka anyị zuo n'ike. Ọ gịnị bụ na afta akpa ọkwara ndị otu ya onwezi onye ọzọ gbara agba enwudelu. Ana m afa aka enwe n'ofe ife a bụ 5 dibia ndị nwere ife na-eme tupu ha abaa ọlụ dibia ma ọ bụ ndị bara ọlụ dibia nwee ife na-eme ama anya. I know why I'm saying this. Maka ọ na-eme achọ nwata ọ naghị ikwu nne ọ bụ na-emechi ọlụ oke ite mechi ọlụ ndị mmiri ka ọ nwee ebe ị ga-anọdụ. Number 1 Eze Obi na Asaba. O nwere one day ndị rie wee sị na Aba ama Aba because I know him long time na Aba ma ebe ọ galụ school mụ aga school na Aba na Ngwa high school mgbe aha ka mmụ ya o nwego business ọ na-eme before then maka papiers ụlọ afazụsi afọ ike, so ọ nọ into business. That's why iji afụ ya ọ na-emegoro ihe dibia ọ na-emekwa as business. Ọ na-azụ afịa as onye dibia. Onye nke abụọ JCN Herbal Mixture. JCN ama m 2010 na Gambia. Mgbe mma JCN o nwegoro company na-alụ ọgwụ tupu abịa sampa. Ọ bịa ha mgbe aha ịgba sampa na Gambia. Ọ bịara mgbe anwa mgbe a na-eme ihe ndị dibia a na-eme marabu day and marabu time mbụ ya jame. Ịbịa mgbe aha na-esu ọgwụ amalụ nke onye mmenwulu JCN mgbe aha ka mmụ ya o nwere company ebe a na-alụ mgbọrọgwụ. By then
before abịakọwazi akọ nke oke ite pụtara ọfụ now. Kedu onye ọzọ? Shimarin Temple. Shimarin Temple anọlugo na nkwata nkwa na nkwari godo. Anọgo na nkwa na nkwakili godo. Shimarin Temple na-eme pure water from beginning in small level. Na-enweta ego na-etinye till onwe other businesses. Ọrụ hotelu ebe a ka o beziri na-eme ọfụma. N'aka ugbo nwe acres of land o ji wee dị ebube. Onye abụna ọ na-alụ ọrụ dibịa ka esi wela azụ afịa. Onye nke ọzọ wee bụrụ onye Alhaji Ba na Nsụka. Alhaji Ba so na one of the dibịa na-eme business. O nwere ebe arụ pure water wee nwesi other things ọ na-emele onwe ya. Ga-abụ ọ bụrụ na ya kwụghị ụgwọ dibịa o jee ebe anwa gbaa mbọ wee lie nri. Ife a bụ one of dibias ndị nwere ife ha na-eme. Ga-abụrụ hotel. Ngwa gezie ntị now. Mgbe bulugbo ife eji malụ dibịa bụ gịnị? Ọ ga-enwe ife ị na-eme. Ị naghị agba nta, ị na-akọ ugbo. Ị naghị akọ ugbo, ị na-ele ọtaba. Ị naghị ele ọtaba, ọ ga-enwe ife ị na-eme ma ikpe ekete ma ime other things. Dibịa anaghị anọ nkịtị. Dibịa anaghị abụ agba aka alị ọjị. Dibịa anaghị anọlụ na-eche mgbe client ga-ebute ego ọ ga-ezu ori mbụ dibịa anwa. Dibịa ọbụla inwe ihe ọ na-eme mind ya ghe oge izugo ohi mgbe ọbụla. Ịlụ họteelụ abụrụ ya bụ dibịa. Every dibịa now ga-achọ ife ị na-eme. Every dibịa ga-anọchọ ife unu ga-eme nwee na aka ọlụ. Mepee shop ebe ị na-azụ afịa. Ọjọọ chifo ị gaa ebe ahụ wele oche. Ị nọ ebe anwa people ga na-afụ gị as somebody dị gịnị responsible. Chọọ ofe ife na-eme because na idle mind bụ onye ohi. Idle mind can do undo. Kịta na-abụ ọzụzụ nyere ndị dibịa. Ịbụrụ dibịa nwa kpọrọ gị asị na-epurugbo pasị mmadụ bụ gịnị na inwere ohere nwe ihe na-arụ na-akpọ dibịa aka ọrụ. Dibịa abụrụ aka ọrụ. Dibịa bụ onyinye amara eji were enyela ụwa aka. Ọ ga-enwe ife ị na-eme wee kwubu okwu dibịa. Mgbe anwa itolu ị ga-afụ mmadụ asị ya bịa na onwe onye na-achọ ịnwụ anwụ na-aka onye ya ọgwụ. Osidoro nọ n'ugbo ebe na-aka ugbo. Ọ nọ ebe ọ na-agba ọgwụ na chemist ya. Ọ nọ somewhere. Ọ ga-enwe ife ị na-eme asị dibịa. Ụnụ agbazị n'aka were achọ ife na-ata alụ. That's why m ji ekwu ife a.